m original keke mara ahụ ị maara amara. Na nke ụtụtụ taa isiokwu m ji bịa Igbo ndị Igbo maka nwere onye ma ka esi asụ Igbo ka gwakwa ndị ọzọ. Abụ m otu nwafọ Igbo ya ebido n'ụtụtụ tụrụ ndị Igbo ka anyị na-achị eje n'ọnụ ukwu bekee ọbụla agaghị m ya bekee ọbụla agaghị m etinye ya nka bekee nara anya sanyi azin so ibu sụara ji bụ suru ya n'uhuruchi ya ka anyị weta asụsụ Igbo dịka isiokwu nke taa. Ihe kpatara o jiri masị m itinye ọnụ n'okwu a bụ na anụrụ m iminikiti ndị Igbo na-asị na asụsụ Igbo ezughị ezu. Ikwu arụ makwa na asị m kwuo o kwesịrị onye si na asụsụ Igbo ezughị ezu nwụọ inye ya n'ajọ ọfịa. Gịnị bụ na asụsụ Igbo ezughị ezu? Asụsụ Igbo zubiga ya oke. Onye si na asụsụ Igbo ezughị dị ka nwatakịrị mgbakọ na mwepụ agbakọnyere ebe si na ime ofu wepụ abụọ gịnị ga-afọ ọ sị gị na ọ gaghị ekwe omume. Ihe dị ofu n'ime ya wepụ abụọ ebe ahụ nwatakịrị na-abụghị nke ọma na-agụbeghị akwụkwọ nke ọma ga-asị gị ọ gaghị ekwe omume. Otu ahụ ka ọ dị onye si gị na asụsụ Igbo ezughị ezu mana na ihe na-enye ya nsogbu bụ iti bọrọ ịbọ. Anyị gaa n'iru ebe na asụsụ Bekee o mkpụrụ okwu ọ ga-abụ ịchọọ ka ata ihe niile banyere ahụ akọwara gị ya nke ọma na mkpụrụ okwu a sikwana n'asụsụ ndị Hibru maọbụ nọ n'asụsụ ndị French maọbụ nọ n'asụsụ Latin ka ha weta ya na mkpụrụ n'asụsụ Latin dee pụtara ma abịa n'asụsụ Bekee ka gị ha nwasị kọzie n'asụsụ Bekee ekwazie ihe ọ pụtara n'asụsụ na mkpụrụ okwu ahụ abụghị okwu ndị Bekee mana ha jiri gbazite ya gbazite iji asụsụ ha n'asụsụ Bekee. Ọ bụrụ na m onwe m bezụta onye Igbo sịkata Igbo tụte na o nwere okwu ọ bụ n'Igbo onweghị ihe ọbụla m maara a na-ya bụ mkpụrụ okwu ahụ mgbe na-ịza ịgbazite okwu na ịza weta mkpụrụ okwu ahụ na ịza onye na Igbo ozugbo ahụ m na-asọ wee jiri ya mezuo chọrọ ka m jụọ gị agbazitere m ọzọ ị mara na asụsụ Igbo ka m soro ị mara na asụsụ niile a na-asụ n'Igbo nke anyị aji aka anyị kpọọ na nke a bụ olu ndị bụrụ na adọwa mkpụrụ okwu ile bụ mkpụrụ okwu Igbo ndị ga-abanyecha nke ndị Mbaise na-asụ nke ndị otu oche Anam na-asụ nke ndị Izamgbo na-asụ nke Nsụka na-asụ ekpote ha niile ahụ ya n'asụsụ Igbo. Ihe kpatara ọka ji ụdị otu ahụ bụ na Maazị Ọnwụ onye tinyere uchu na ịsụ Igbo nke ọma na-anago na-arụ ọrụ hapụrụ ọgbakọ ahụ o zukọrọ ọ bụọ naanị mana nsogbu adịghị. Ugbo mụjue ụlọ anyị ga-esi Igbo ọzọ unu asụsụ Igbo gụnyere ndị na-aha a na-asụ n'ime obodo dị iche iche dị n'ala Igbo. Ọ bụrụ na ị chọrọ ikwu ihe ọbụla ị na-ekwu gbasata mkpụrụ ikwu ị maghị ka ị ga-ekwu ya na Igbo nzu ka ndị
nkụzi ọbụla nke ikwu nne gị ma ọ bụ nke ndị ahụ ịmara ya onye na-ekwupụ ihe ị sọrọ ule oge ọbịagwo dabere aga ọgụ ekenekwa ome mana ụfọrọ e nwere imilikiti ihe ndị ọcha rụchara kpọbatara anyị n'obodo a. Imilikiti ihe ndị ahụ enweghị afọ Igbo, afa eji mara ndị ọcha kpọrọ ya ka ha nara ebe a n'oge maazị ọnwụ ha. Ndị ọcha elu webata ụgbọ mmiri wetara anyị ụlọ akwụkwọ ihe ndị ọzọ dịrị gawa. Ọ bụ maazị ọnwụ ọrụ bụ ihe tụpụrụ anyị jikọta ihe niile ahụ ụwa ha. Gịnị kpatara na agaghị enwe ndị ga-agụrụ anyị ihe na ndị ọcha kpọpụtara ọfụrụ afa? Mana o nwere onye na-akọ ọka na mahadum, o nwere onye na-anọchi ma na-akụzi mahadum na ị ga-anọ na-azara anyị afa mana ihe a na-emebi. Okenye adịghịkwana nọ n'ụlọ ewu ama ọnụ ọbụla. O kwesịrị ka ọ bụrụ na Igbo achịkọtala ihe niile ọgbara ọhụrụ kpọpụtara n'ala Igbo gụba ha niile afa n'ofu n'ofu, ka ọ ghara ịbụ ofu ofeke na-efe n'isi n'ọfịa pụta ọ sị gị na asụsụ Igbo ezughị ezu n'ihi na ọ chọrọ isi gị nke a, ọ chọrọ ikwu ofu ihe n'asụsụ Igbo nwere ga-akọ na-enye gị bụ yi nwa afọ Igbo ọbụla achọrọ ikwu ihe ọbụla n'asụsụ Igbo ọ bụ agịgharị na enwere ka ị ga-esi kwuo ya. Gwa ndị mmadụ na ịmaghị maazị ga-amasị ma ọ bụrụ ụjụ ma ọ bụ ndụmọdụ ma ọ bụkwa na ihe ị ga-etinyekwu na nke m kwuru ekwu ka ọ hapụ ịgo tinyere anyị ọnụ n'okwu a, tinyere anyị ọnụ n'okwu a. Itinyekwa uche na ihe gbasara n'asụsụ Igbo wee mụta ya nke ọma na ọ bụ n'asụsụ anyị. Anyị enweghị asụsụ ọzọ. Asụsụ anyị nke ọ ma ị gara ala bekee ma ị nọ n'ala Igbo, asụsụ anyị ka ọ bụ ka anyị tinye ya uche mata ya nke ọma. Ya gaziele gị maazị Ifeanyị Chukwu n'ihi kpọrọ ihe egwu na-ata mana o nwere ofe ajụ chọrọ njọ gị. I nwere ndụmọdụ ị na-adụ ndị na-akụziri ụmụ ọgbara ọhụrụ anyị na-amụ asụsụ bekee naanị ịbata n'ala Igbo? Imirikiti ụmụnne anyị na-abụ ha mụọ ụmụaka ọhụrụ ha atọ na-akụziri nwa amụrụ ọhụrụ bekee. Nwatakịrị sọrọ nna ya Igbo ọtọ weta ịtarị pịa ka ya ahụ na nwatakịrị sụrụ Igbo, ọ kwa arụ. O nwere ndụmọdụ ga-adụ ndị otu a? Ihe oke asị m kwuo na ihe gbasara nke a, ọtụtụ n'ime anyị chọrọ ka
esi asụ bekee nke ọma. Ọwụ ya kpatara aga n'ụlọ akwụkwọ akụzitachara ha lọtakwa n'ụlọ anyị achọkwa ka a na-asụkwa bekee a ka ha wee mee ha were mara ya nke ọma. Mana asị m kwuo na ọ dịkwa mma onye mara asụ nke a mana ya mara n'asụsụ ya asụ nke ọma. Mụzichasara ha asụsụ bekee n'ụlọ akwụkwọ batakwa n'ụlọ batakwa n'ụlọ ọ gwa m asụsụ Igbo na-asụkwa nke ọma maka nọọ asụsụ nna ha ka ọ bụ. Maazị Ifeanyi, asị m eke n'ụwa gozikata gị ya bụ iwe gị ngozi n'ebe ọ gbara onye ya nye gị ngozi n'ebe ukwu mba gị ọ bụzi naanị m ka Chukwu hụrụ na Chukwu gọziere ndụmọdụ na-etinyekwu na nke m ụkwụ gekwanụ ntị na nwa gị ma asụ bekee apụtarakwa na nwa gị amaka akwụkwọ. Ihe eji ama onye gụrụ akwụkwọ nke ọma abụghịkwa na ọ maara asụ bekee. Ebe nke ahụ bere bụkwa na n'Igbo ebe anyị na-eji na onye a maara asụ bekee ama na onye ahụ maara akwụkwọ nke ọma maka nzuzu anyị na-ejuzu. Na m na-agwa gị ịgafekwa ofe sọọ bekee niile masịrị gị na China o nweghịkwa uru ịbara ma ọ bụrụ na o nweghị ihe sọọ bekee niile masịrị gị na France o nweghịkwa uru ịbara ma ọ bụrụ na o nweghị ihe ịma ka esi eme. Kụziere ụmụ gị nka kụziere ha akọ na uche, kụziere ha ka esi asọpụrụ mmadụ ya na ka esi anagide ihe. Ọ bụ ụmụ kirikiri ha na-eme mmadụ ọ na-egosipụta akparamagwa onye gụrụ akwụkwọ onye ma ihe. Anyị na-azọ Biafra, anyị na-azọ Nnamdi Kanu na-azọchitere anyị. Amara m na ya bụ nwoke bụ odogwu, amara m na ọ ga-enweta ya. Antikeneli ọ bụrụ na Biafra abịa kịta anyị nwaji aka anyị zetere aha obodo. O nweghị ndị koloniziri anyị dịka esi kolonaizi obodo ndị ọzọ. Oge ka anyị ga na-asụ bekee ọ bụrụ na abịa gbapụ asụsụ bekee n'ala Igbo si ka anyị sụwa n'Igbo nọọ obodo anyị ka anyị nọ na ya enweghị ndị bụ kolonia masị nọọ Igbo ka anyị nọ ngwa ka anyị sụwazie n'Igbo ka m tụtelele gị dị onye gụrụ akwụkwọ prọfesọ nke a na nke ọzọ barịsta nke a na nke ọzọ injinia dọkịta na nke a na nke ọzọ ewepụ bekee si sụwa Igbo mmadụ ole ka ị ka mma jiri ile gị wee eze gị ọnụ. Ekele m gị ọmụma original keke man adụrọ m ịbụọ. Adụrọ m abụọ. Mmiri ga na-ezo, anwụ ga na-acha, asịsịa dị n'ọta ga na-eto, ụmụ anụ dị n'ọta ga na-eto. Igbo ga-adịrịrị, Igbo ga-ekunite, Igbo ga-adị ukwuu karịa ka ha dị na mbụ. Ekelekwa m ka adọbụ ya ebe n'ihi na oge adịghị ka ọ dị na mbọsị ọzọ. Asị m nke onye chiri ya zelo dịka ị na-ekiri biko ebe anyị kwesịrị ime o nwere ebe na-acha mmemme eji edere asụnụ asụpịrị esi gị